and continuous dialogue by all parties as a more sustainable solution to overcoming the challenge and win the hearts and the minds of the people. 3, we join our voices to the call for the unconditional release of Nnamdi Kanu by the federal government in order to douse the current tension across the Southeast and create an atmosphere for collaboration towards a constructive resolution of the issues. Accordingly, we jointly present to the people of Southeast and other Igbo homesteads at home and abroad, all over the world, the following immediate steps. A, we call on all criminal elements masquerading as working under the instruction of IPOB or ESN to cease and desist from further acts of violence and criminality or face the implacable force of law and order. 2, B, we call on all who may have taken up arms in the belief that their grievances could be achieved only through armed struggle to lay down their arms. The government and the good people of Anambra State hereby offer the olive branch for you, for them, or to return hereby undertake to train and rehabilitate and empower you to contribute to our homestead development. I'll read this again. We call on all who have taken up arms in the belief that their grievances could be achieved only through armed struggle to lay down their arms. The government and the good people of Anambra State hereby offer the olive branch for you all to return and hereby undertake to train and to train, rehabilitate, and empower you to contribute to our homestead development. The centers where our youth can register for help will be announced very shortly. C, we call on all injured and aggrieved and victims of the insecurity in our life over the past 3 years to step forward and cooperate with the Truth and Reconciliation Commission that will be inaugurated by the Anambra State government next week to conduct an inquiry into the remote and immediate causes of the agitations and documentations and examination of the circumstances surrounding the killings in the Southeast and recommendations on the road to sustainable solution. This is following the pattern of the Truth and Reconciliation Commission in South Africa, which was inaugurated by President Nelson Mandela for mutual forgiveness and mutual understanding to go forward hand in hand. D, we declare Monday, April 4th, 2022 as a day of prayer for peace for our life. We implore the Anambra and all religious congregations to join in this important day of prayer. It will take place within the premises of the cathedrals, the churches, prayer houses across Alaika by 11 a.m. on Monday, April 4th. And we enjoin the faithful, wherever you may be across Nigeria or abroad, to pause and join in fellowship
as we seek the face of our Father, God our Father. It is the expectation of the joint body that the conclusion of the prayer session shall mark the end of sit at home in Anambra State in particular and the Southeast in general. In conclusion, the march towards peace and restoration of normalcy in our society and economy requires the collective action of all people of God. We thank you for your time and commitment to the restoration of peace and the upliftment of the people of Anambra State and Igbo homestead and Nigeria at large. Signed, I'm the video with Venerable Mweke representing Kanu. Anambra State. The leadership of CCM, represented by Igwe in this place. The CFR and the Bishop Vanina, defending now Dora is at the Anambra. I recommend the ending that I isiokwu unu na-achọ bụ ka arapụ Nnamdi Kanu ka akwụsị inye dị ka onye ori ebe ọ na-abụrụ onye ori. Ka akwụsị inye akaje denye n'iwu asị na onwere wọda si mee ka iwu ede Naịjirịa sị na mmadụ ga-abụ onye ibe na-amara ọga na-asị n'ibe ahụ ya. Oge aka Anambra ji wee sị na ikpe mpụ n'ọtọ ka ya abụ ya. Naba afọ n'ime ihe na-ahụma ndị gọọmenti, ndị ụka na ndị eze ọdịnala na ndị dị iche na-akwadobe. Ife na-ekwusi bụ ndị ụka niile nọ n'ebe a na ndị isi ụka. Ụmụ fụrụ ka esi wee na-edozi ya bụ ofe ka o wee wee sọọ ụsọ. Onye na-abịa n'ụlọ oge ya ya dị ife ndị a na-ekwu n'ebe a n'ọrụ. N'ogirigiri bụ ugwu eze. Ọ bụ ebe enyi etu a ife wee bita mkpụrụ na Anambra Steeti bụ ebe na-eje ụka niile. Anambra Steeti bụ Christian State more than any other state in Nigeria. Ya bụ na ọ ga-abụ ihe mmadụ nne na ndị isi ụka niile ndị a na ndị anyị nkwado na-eburu ozi a bunye na mmadụ isi na Monde. Kai ga-amụta okwu dị prayer section as can. Kai wee jidere aka na ụka niile bere ekpere n'ihi na ekpere bụ nnukwu ọgwụ. Anyị na-ekwukwesị ekpere bụ ọgwụ ngwọrọ n'ime Chineke. Ekpere bụ ọgwụ ngwọrọ anyị ga-agwọ wee yara. Ndị ụka Anambra Steeti ga-agba mbọ ịfụ n'ala ikpere ekpere ka Anambra wee dị mma. Ndị isi ụka niile nọ Anambra Steeti kwadolie fasịrị gị gaba na ba akwụghị n'azụ. Ekerekwe m unu. Thank you very much, Reverend. Prayer is the key. Prayer is the key. Prayer is the master key. Jesus started